Ụtụtụ ọma nụ ụmụ Igbo, ori ọma nụ, kenekwa m nwoke kene nwanyị. Asị m ka chi ore tata retara anyị ndụ, retara anyị udo na ọganiru. Anyị si ka nne mmiri na ndị ichie ndị nọ na mmiri si n'oké osimiri wepụtara anyị ngọzi anyị niile. Asị m ndụ mmiri ndụ azụ amaka meelu mmadụ niile. Asị m awele n'isi nwoke awele n'isi nwanyị, ya bụ ọgazi ọgazi. Asị m na ụgbọ anyị ji wee pụta ata bụ orie malụ mma, mana ka anyị eji wee nata ya aka ya mma. Onye chụọ anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ụlọ sacha ya nwụọ. Onye si n'isi anyị waa na aja ya were isi ya wee bulu aja. Si na anyị ejere obodo n'ala obodo, anyị ya pụta ife, anyị edu ude. Anyị anụ onu anyị na mba ma nụkwa onu anyị n'ụlọ n'ihe ọma. N'ọta nkwuri ya ka ọ dị tata bụ orie n'afọ na nkwọ na eke na afe na anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-enyere ụmụ Igbo aka ịmata nke bụ eziokwu banyere ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Ekenekwa m na asị m ka onye chiri ya zelu. Na-etufughị nnukwu oge, isiokwu nche maka ya wee bịa tata bụ maka ọkpụkpọ oku. Ọkpụkpọ oku ihe a bụ topic na-ada agba a lot of people worry. Ọkpụkpọ oku, onye akpọrọ oku, onye nwere calling ka ndị oyibo si wee sụọ ya. Enwere ike ịga na ndị ụka ọbịa, asị gị na inwe call na-akpọrọ gị oku. Like mgbe nke m na-ajụ onye isi nchụaja n'ụka ọbịa na-aga wee jụọ ya sị ya, kedu ọkpụkpọ oku, kedu onye na-akpọ m? Sị na onye nwe anyị dị nwenu Jesu. Ma jụọ ya sị, ọ kpọrọ m na which department? Ịma na mindset ndị ụka ọwụ ka m bụrụ a healer, ka ọ ka m bụrụ an evangelist, ka m bụrụ a chorister. Kedu ebe ọ na-akpọ m akpọ? Mgbe ụfọdụ asị na evangelist, mgbe ụfọdụ asị na chorister and a healer too. Ancha niile nwere ka a na-ada asị depending on onye mmitiri. Ọtụtụ ndị mmadụ na-enwe this challenge na their lives today. Asị gị na akpọrọ gị ọrụ, itinye isi n'ebe, itinye isi n'ebe, ị na-eme nnọọ ka ọ bụrụ na ọ galụ mana ife n'ebe a na-ebe. Asị mee 7 days dry fast n'ime ya, ndị otu anyị 11 days alone with God in the mountain n'ime ya, mana ife n'ebe aka na-ebe. Ichukwu onwe gị ajụjụ, dịkwa sure na ọ bụrụ arụsị be nna m ma ikwu nne m na-akpọ m. Because as far as I'm concerned, when somebody wants to attain this level, ndị ụka ji eri mmadụ. Anyị asị gị ama na ihe dịkarị common among youth ma nwoke na nwaanyị bụ mmadụ inwe mmekọ intercourse. Anyị asị gị ga-emezi gị na nwoke emekọzina so that ka mmụọ nsọ bịa were ọnọdụ. So maka na another thing bụ na ha ma na ọ bụrụ mmadụ niile ga-ekipụ nwe ya, ọ bụrụ mmadụ niile ga-ementenu nwe ha na nwoke anọkọrọ. Ha wee gwazie gị ya, ọ na-afịa gị arụ, echi na-ebule eme onwe gị n'ọkwa maka na gị na nwoke na-anọ. Ma imewekwana ya bụ ihe like ndị otu anyị kuchiri ihe nwa for years wee na-eche ka mmụọ nsọ bịa were ọnọdụ. Mana ịfụrụ ya bụ mmụọ nsọ, ikpecha ekpere nwa mechi ihe nwa n'imelụ, na-ata that day ka ihe enwe the worst attack. Wee na-agwa gị nwa bụ nwoke, gị nwa bụ nwaanyị, onye akpọrọ ọrụ na-alụsibe nna gị ma ikwu nne gị, stop deceiving yourself and stop allowing them to continue to deceive you. Fine, onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. I decide ime ya n'ụdị ụka gị ma, i decide ime ya n'ụzọ ọdịnala gị ma, mana nke bụ eziokwu bụ na ị chọrọ ịkwụrụ n'ụkwụ gị na-abụ ihe echukwa mmụọ gị na ha so gị nwa mazini ya pụta ịchụkwacha mmụọ gị na ha so n'ụlọ, ịpụta ị na-eti praise the Lord na-akụ aka. That one bụ gị nwa ka ọ gbasara. Ndị gị na ha so kwelu na ihe mi ụta, it is left for you.
mana nke bụ izizi bụ na ihe emegodi ihe dị n'ụzọ gị. Ịmakwa na mmadụ onye nwere ọrụ alụghị ọrụ akpọrọ ya na-ebute ụchụ mana ọ na-ebute premature death. Ịmakwa na ndị a na-agba ara, ndị a nọ na street na-agba ara, 70% of ndị ara ifu n'ụzọ bụ agwụ na-eme ha. Ịmakwa na gị nwa bụ nwaanyị, some of can sigodi like 40% of our women di ha na-anwụ n'ike bụ ndị otu ha na-akụgbu di ha. Ịmakwa na ị gaa n'ụlọ ashawo na 70 or 80% bụ ndị agwụ na-enye nsogbu. Ọ ya ka iji kwesị ime gịnị? Ịgba mbọ mara ihe dị n'ụzọ gị. Ọ bụ na ị nwere kọọlụ, zaa kọọlụ akpọrọ gị, because you continue to work from one and the pastor ga ya agwa gị nke bụ eziokwu. Maka ọ gwa gị nke bụ eziokwu, ikwụsị nye ego tithe, ikwụsị iweta ime thanksgiving n'aka ya. Maka gị na ịmagolu ụzọ ndụ, ịmagolu nke bụ eziokwu, and ịmalụ nke bụ eziokwu, ibido chịkwawa mmụọ gị na ha so, inweta inye ha gị na ha eriko. Iburu ihe onyinye je bunye fada, oburu bunye enyi ya nwaanyị, iburu bunye pastor, oburu bunye side chick. Iche na ọchị gị nwan ka inyere ya, ịmara na onye ọzọ nọrọ onwe ya ka inyere, onye ha a na-aga ọdụzi gị. Na-ewegakwara ọnụ n'ebe ndị nwere onye akpọrọ oku, ndị nwere onye akpọrọ oku, maybe na akpọrọ nwanne gị oku, ma na akpọrọ nwunye gị oku, ọ na akpọrọ di gị oku. The best you can do for that person is to support that person. Don't stand on the person's way. Don't stand. The rate in the church be near kita, near reincarnate many people, near possess in the mother, and yet has staff of authority, the massive. Akade buchonwa. Ikukanara manonya. Ade ebu anebu. Mamili anare enwiro. Don't make yourself enemy to the gods and entities of powers that you cannot see or you cannot relate with. Oh, my wife, I tell them maybe my husband. Now is the right time. You can say no to those nonsense. You enjoy nonsense because if free has nonsense. Obu na ikwuru n'okwu gị na abụ na ịchọ nwaanyị ahụ ịchọrọ ịnụ, nwoke ahụ ịchọrọ ịnụ, ije gba afa n'isi ya. Ịchọfụta na eze nwaanyị ka ọ bụ, ma na eze nwoke ka ọ bụ. Ọ bụrụ na ị ma na ya anụ eze nwaanyị ma na ịma anụ eze nwoke, ị back ya out n'oge. Mana as far as ịnụgoro onye ahụ, nwere other choice than to support that person. Ịnụwo onye ahụ anụso onye ahụ arụ n'ọrụ ahụ, ịnọ na problem. Ị divorce onye ahụ chụna ya be nna ya, ịnọ na problem. Your life will just scatter. Maka ndị otu ya ga na-apịawa gị azụ. The best thing you eme bụ gịnị? Ọ bụ na o nwere nwanne gị ma onye nke gị akpọrọ ọrụ. If you cannot assist that person financially, maybe na ị na-aga ụka, ego ga-anara abanye na such thing, it's okay. Ọ bụrụ iwu, but please don't stand against that person. Maka na ọnụ nwa bụ ihe na-eme mmadụ, onye ahụ eme ihe ọ na-achọrọ ime, o mechasị na sisi obido dibịa na-egbu mmadụ na-eme, mana gị nwa pushiri ya. Ọ bụrụ na ị hapụrụ onye ahụ na-eme ihe ọ na-eme, onye ahụ ma bịa chọwa ka o gbuo gị, but you keep on fighting that person. You keep on fighting that person. Onye ahụ akpọrọ ọrụ, ọ bụrụ na ị ma na iyi amụọ na onye ahụ ma onye ahụ nwụọ, nwunye gị o, nwanne gị o, your husband o, your mother o, your father o, your daughter o, or your son, ọ bụrụ na ị ma na iyi ebere onye ahụ arị ma ọ nwụọ, respect niile ihe nye mmadụ bụ mgbe ọ dị ndụ. Onye ahụ nọrụ n'ozu, ọ maghịzi ihe na-akọ. Onye ahụ nọrụ n'ozu, o nwere ozi na ị na-ebe arịrị, ị na-eje ebute the highest casket. Ọ dị ka nke ofu onye gwalụ m mgbe nke m bido na kama ọ ya enye m ego ka m wee support my own blood lụọ ihe dị n'ụzọ m na nwa bute the highest casket ewe nye m. Mgbe onye ahụ dị ndụ ka ị kwesịrị ikwudoro onye ahụ. Ọ bụrụ na ya kwudoro onye ahụ, fine, ọ bụrụ iwu, hapụ that person ka ọlụ ihe o ji maka ya wee bịa ụwa. Anwụkwa na akara were mmadụ wee nyere onye ahụ, maka na onye ahụ akwụrụ n'okwu ya na-abụ ịnara ana. Na-agwa gị eziokwu, gị nwa bụ onye ahụ mechalụ sị na ọmame nke na ihe ọ ga-agbarụsi ya ngene kwuru ngene nwụọ, ihe emesi ya bụ ngene ịgbarụ ijebe awọlụ ya for mercy.
So because a lot of people akpọrọ ọrụ ihe na-afịa ha arụ bụ the society, family, friends. A lot of them want to do it. Mana their problem bụ kedu ihe our family ga-ekwu, kedu ihe my relative ga-ekwu, kedu ihe my husband ga-ekwu, kedu ihe my wife ga-ekwu, kedu ihe my boyfriend ga-ekwu, and so fucking what? Kedu ihe ga-eji you choose your own part, but you will not allow another person to choose his or her own part. Fine, ị na-eji ụka onye ansị ga-eje n'ụka ịchọ ka gị na ya nwee problem, nke a dị n'ọfọ. Mana asịkwa na imekwana nke gị kwuchi onye na-eme nke ya maka na ị na-anụ ya di ma maka na ị na-anụ ya nwunye. Onye ahụ nwụrụ, ọ nwụrụgo. You can't wake that person up si ya bịa mewezie ya na ikwetago. Agba onye ahụ ala agba gị ala. You cannot wake that person up. And onye ọbụla bụ onye akpọrọ ọrụ mmadụ ihe ọ chọrọ kwesịrị ịkwụrụ n'ụkwụ ya na-abụ. Otu aka o ji adị nje mesi ọ dịba mma. Ikwụrụ n'ụkwụ gị na-abụ. This is what I want. As far as ị na-eme ya ka igbo nwoke ma ka igbo nwaanyị, ị na-eme ya to save lives. Onye kwuchie ego ụzọ gbachi ya nkịtị na-eme ihe ị na-eme. Ije weta ọfọ ma activate ọfọ gị, onye ọbụla bịa buru ọfọ ahụ tụfuo mmụ achụbi ya. Uje ya ekwedo onye anwa sef. Ọsọ ọnụ ka ọ ga na-ekwu, ọ na-akọ gị ọnụ. Ndị mmadụ, I lost a lot of friends and families when I started, but all of them are coming, many of them are coming back today. Ọ bụrụ ma ihe ebu obe anwa ma ọ bụrụ ndị ụka, ihe ebu ya. Ihe ebu ya. Mana ịkwụrụ n'ụkwụ gị na-abụ menwuo ya, jidesie ndị kpọrọ gị ike, agbarụsi ya ngene, ekuru ngene nwụọ. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Chetakwa abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. My mission is to bring everybody back. Ị na-anya n'obodo niile dị iche iche na-eme ọfụma ka ji ọdịnala be ha. Mana anyị nwa bụ ndị Igbo tụfuru nke anyị soro nke onye ọzọ. Ọ na-ahazi anyị ahụ. Achọrọ m ka ụmụ Igbo nachite azụ n'ọdịnala nke bụ eziokwu. Ọdịnala abụrọkwa ịgwọ ọgwọ, bụrọkwa igbu mmadụ ma onye napụ mmadụ nke ya. Onye na-eme ọdịnala na-asọ ya ana na-asọ. Ya bụ ọ bụ na o nwere ajụjụ nwere ịjụ m gbasara ihe nkụzi tata, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka alụ ọrụ gị ọrụ mmụọ ma ọ bụ alụ gị afa, biko dere m meseji na my WhatsApp number na 07037311663. Ngwa ka emesịanụ.